Umuaka. Always open na manasa onye bụ iku ka ewu na-eso. Awu na enwe onye gwa ọnụ in the nearest future. Nunu ga-esote line up to walk into us. Unu agada ekwe. Enwere so many of you mgbe ha wo ke m hụrụ n'ụzọ na-ele anya ya na ahịrị m ọkpọ. Agbalite elu. Njiri gaga hụrụ kwanụ hụrụ lọlọ. Chine lọlọ. Na eshisha amaka. Hey, eshisha udukwu ụmụ ruru ihe a na-eshiga ebe. Onye ọbụla dị Lokis ahụrụ ya na compound ya bịa wụrụ worker n'ime compound. Onye ahụ ihe ọ ga na-awụwụ worker into compound of Igwe. Mana etu unu guzosi ugbo asa anyị họwachi ihe niile bịaga ọrụ na-abịa eto ọrụ na compound. Ọrụ ga-akarị ndị ọrụ gwanụ ga-akarị nye mere na anyị ga-ele anya lee kapịlarị onye nwere ihe ọ ga-arụ. Ihe ndị anyị nwere na-enwebedo occupation ndị ga-amụ na ya dị very but few. So therefore anyị ga-ahọrọ only but few. Onye ọbụla na-ahọdụ taa gị cheki ya anọda ndị eshipụrụ echichi mara ma ga-ahọ gị ebe ka anyị bido with you ele aha gị. Ya chief amụ Ikenna. Ike onye? Ikenna. Nwere ike kegị kama ke nna gị. Afọ ole ka edu? Iche afọ ole ka ede? Mme agwado ya. Chief echefuola m. Iti ngwọ ebe ọ ichefu ole kwada anyị ga mgbe salary ga anyị ga na-echefu ya ma oge ruo anyị gara ichefu ukwe salary ya ga ọ garị nne ga tọn dalụtarịa yiri onye ọrụ ike ga-arụli ọrụ ike ebe ebe na-agbawasị nkụ legie ideli Ikenna. Wow. Okay, nele aha gị? Chief afa m bụ Ujunwa. Ị bịakwara n'Ujunwa m. Ị bịara n'Uju. Ya wụ ụdị ndị kwesịrị anyị dị ilele gị mi kpara anụ mi gịdara mi rụrụ anụ mi rụdị. The parents go o ji n'ọrụ karị dala azụ. Ya wụ ndị chief. Asị m ya wụ ndị ọrụ chief. Ndị ọrụ chief dega ahịa ọbịa n'Uju. Chere kwa ka asị gị nọrọ onye were gị n'ọrụ bụ chief mi na onwe m ewepere gị ewepere tọ ele ihe ekwu ahụ pụtara berekwa ebere ọ ya abalị nna m ahụ gọkwanụ gị afọ m bụ Richard Onwuike. Richard Onwuike ọnwụ ka ike ụdị ọnwụ nkịtị kama ka ike mkpọtụ ọdịdala azụ gị n'otu isu chebe azụ ụda ngwa forward march left time ije ọma elele m ya anya elele m ya anya arịsị mara ya achọta m onye ọrụ pere toshira na ebe ị ga-arụ ọrụ ịnụkwa ụgbọ ya nụtụ ntakịrị ha si arịsị akpọbalị ya aja ga-anwụ n'anya nwe ka asị ka anyị fọgbu ha chọrọ temporary staff ya staff na ndọ ya nọrọ ya nọchi ike ere mma na onye dị echebe aha ya nye ka ere mma site n'ụkwụ ruo n'aka aglamasị ọrị mma aha gị ọwụnụ ịwanụ Chiọma chikikere gị owu Chiọma iburukwenu chi ọjọọ bịa anyị manyekwe gị chi ọjọọ gata ote ndị ọma ele aha gị? Aha m bụ Ebere. Wow! I get better. Afọ ole ka ịdị? Adị m arọ 15 na-aga ime ịgba arọ 16. 15. To 16 going to 16. Mebele ga ashala mbara. Maji ogbe eji n'oge ebido ọrụ ugwu. Jisi ike ere mma ere mma. Dega ahịa Ebere. Ebere ga-emerele m ebue. Nna m ele aha gị? Chief aha m wee egbu Fela.
ibe uchi nna m leta aha egbe egbu nna m ịṅụbọla gị ofu mgboke atụkwa atụ o jiri ya n'ọnụ ọnụ ya niile akpọọla nkà ọ onye Igbo o ji eri nri ịṅụọla ihe m hụ n'anya ma chike ezodo ezo mana ọ maka ndị Igbo na-enwewe obi ọkụ anyị kpọrọ tupu ya kama ndị ga-arazi ya fụgbuola anyị na mkpaba Igbo ị gara Igbo ga-egbu gị Igbo ọnụte m siri hụ gị ọ ga-egburiri gị dem adanne aha gịkwa Afa m bụ Chinyere m aka nkirika ụwa. Chinyere gị aka nkirika ụwa ka ọ chinyere gị aka na nkirika ụwa Chinyere m aka nkirika ụwa hau ihe mere na ike bụ ikpe mana eziokwu nnu ọchị ga-enyere gị aka ọwụda anyị elekwala gị anya hụ si bụ onye blọk ozari ndụ gị ụkwa nkirika ụwa ọnọdụ anyị n'aka nkirika ndụ ị ga-alaghachi adị nke hụrụ eguzoro Grotos Beji Maria Grotos Jizọs nke Josef Louis Maria de Manfort hụrụ ya gaa na St. Teresa mba atọ gloto ka nkụ ị ga-ahụ nke Maria ị ga-ahụ nke nna anyị dị nsọ gị sekpuru nke ngwa ka ị kwesịrị ịsa ngwachi ihu ebe jiri azụ ibule nkirika ụwa kpọkpọ ahụ bụrụ ụka ebutere anyị akwụsịgwa ụkwụ agwara gị na iwu ndị agha ilesasi chief esikwara ihe ọma bije nkirika ụwa emejisa anyị oyi chief na nwa nishiri anyị ya chief agbakọrọ agbakọchie wetu onye shiri ka ị gagakwa dịkpa ka ngozi nne m ele aha gị aha m bụ Ụlọma Ọgazi ụlọma ụlọ ewubere na ndụ gị bụ ezigbote ụlọ iwuru ụlọ elu iwu senda njire n'anya ịka m ogologo mena ga nkịta emeli ya eletachigị gwagwagwagwagwamene nwatakịrị ga-arụ nga eletisi hụ nwa ahụrụ ndị mkpọkpa ahụrụ ndị ogologo tụkwa ha ọbara mgbe a ga-eweta ihe nọ n'elu etimoche a ga-arịkwasa nọjichere anyị oche ọya ọgwụma ma ị ga-abịa elegbere dị mbọ ịlaga beda alaga ọ mara na mma ebe obi onye nwere m na-agọta esikọta anyị lọgụ na onye ahụ eme misteki iwu mkpọkịrị n'ụlọ ka ngwa ga-ebe ezi iwu n'ọdụ ekwensị anọja nkịtara bụ obodo iwu nwatakịrị ọma Chineke wepụtara si bịa rụọ ndami keke bịa ngụgbata isi amụsụ ọ ga-arụ ndami nne m n'okpuru m ka ị ga-arụ ọrụ nga onye ọsị gị ga-arụ ọrụ ndị mmụọ ụfọdụ ya la m ya iwu anọja kịtala mba ihe m chọrọ ikwu awụdo sọwụ ka m bịakwuo ogologo okwu maka asọ ogologo okwu adịghị n'ụka mgbede unu na-ele anya unu wo ndị chozem 1 unu wo ndị chozem 1 ya wụ ndị ahọchirila ahọchiri anyị hụrụla ọnụ ka unu bịa rụọ ọrụ onye ga-adịkwanụ mgbe unu ga-eyi achọrọ m ka onye ọbụla dị n'ụdị maka ụdị chief m na-adịbeghị nga m hụrụ eshiri mbụ the pathological chief apathologiri ntomi ahụbeghị m ya mbụ chief ụwa niile ala Igbo niile gbakọrọ ndị mbụ gara isi chief ya wụrụ just autonomous ya wụ ndị community agbakọ chịrị nwa chief chịsa onye ọnịshi ya na-agajighị nwa chai chai mana kem Igbo niile gba mgbim gbakọtara ote nwa bụrụ chief buye ya na anyị ha na-ebu ya ha kama anyị hapụ ịdọ ya n'isi ka nne laa ha bụghị ya nọ chief lekwe m n'isi mote ha adọlaga m chief iwu oyi bụrụkwanụ n'ọlọ ote bụghị ya nọ lọlọ tia n'olu nwunye m ha were lọlọ tia kaba aga ahụ ya anyịna lọlọ aga hụ gị onye ọbụla ga-arụ under us ya bụ onye ga-arụ arụ n'okpuru anyị ọ ga-amụrụkwa anya ka azụ ihe m jikwana chọsị na ote m họrọ ụnụ họsịrị ndị ọrụ anyị ga-akpọ efe yijuo yunifọm nga dịka
because ele anyị igwe anyị ele anyị eze anyị ga-ahụ ya ọ mmiwe onye dị throne ya weta ige m n'ọkwa eze dị onye ọda ga-eshi eze wa ọwụ nne ọ chief Imo worldwide ọ ihe m ji kwụrụ hụrụ ote kike mri ndị chief ndị ọda akwado ha ote ele anya ma ahụ dị ya ele anya ma ahụ dị ya sịrịkwasị ọwụsọ mana ụta chiri hụ elege n'anya lee ma ahụ dị ya dị throne m ya wee ikpe ige m okpu eze so ihe m ji sị ka m bido ụda ka m bido ụda mee practical gbaba ya kowa lọlọ so biko ndị telọ ga-achịtachi uwe ọnụ ma ndị emechiri uwe a ga-achịtachi uwe ọnụ onye ọla ga-arụ ọrụ nga ga-adị kamfụ unu ga-adị gịnị kamfụ onye erikwula enyi m na-agwado m agwa adịkwa m eji na-ata eze kwa nwere ụmụ ọkụkọ nọ na-eghe na ndị mmadụ na-ewetachi nga temtiri hụ ị ga-eyiji ọnwụ na-egbu ego ị ga-eriji nri azụ ụlọ ma wee metụ ofe m chiri gba ụka ebe mkpụpụ okpu chifu buru aka nkịtị kụgbu onye ọwụ ya nwụọ ọnwụ nkịtị maka iji aka m iji ikpu okpu m na ihe ndị a akụgbu onye ọ ga-awụ ya nwụọ ọnwụ chifu so biko ọdọ dị ka ibe ya wụ nwoke Igbo akụkọ ga-akọ enwere onye bịara nga akọ kọta na otu na-esi a na-enwedegachi gị n'ime ọja nga akwa palasi etu esi ewere panasị igwe chikwa otu ma ewere eke m nọ ihe na-aga n'ime ọja aga eme dịkwa kamfụ ndị ka ụmụ nwaanyị ọnọdụ available ịba na rum m mgbe ọbụla unu jiri chịrị ịbata ka ha na-aka bịa rụrụ m ọrụ n'ime bedrum m unu batawa ọ bụla nụka ọhịa ya n'ọnụ na akụkọ owe ya ọgwụla iwu kem kembụ onye nwakwara nwa baiga na rum ya rum anyị sọ gaji ịza ihe onye azarala m ọgwụla ma m nọ ngwa kembụ nna ihe m na-ekwu abụọ naanị ihe unu ga na-eyi nwegonu yunifọm unu onye yikwere efe gburu ya egbe gbakọletara agbakọte ekwe ka iyi mmere ga-ebere taa a na-eyiri ude efe ahụ n'ime ụlọ nwoke agwakwala nwaanyị okwu nwaanyị atọpụkwarala nwoke ọnụ sọ na onwe na-asọ biko nwoke onye anwụrụ ike ka abụkọ akụkọ gị ha n'elu ọchị eji m Chineke nna rịọ ọgụ gị lee ụlọ anya ọ mara mma ebela wụdụkwa palas wụdụ ime ọcha amịkwarala anya ụlọ ọkụ thank you ọzọ dị ka ibe ya wụ ndị ke nwaanyị ma ndị ke nwoke we ndị ke nwaanyị ya nwe onye nọ widin nwere otu oji gwu na okwu ri agha okwu ntapara okwu na-eruru ahụ okwu na-akpalite mmụọ tabiere n'anya mekwara unu ihe nwoke onye kpọrọ aha ọnwa onye gwuru na okwu nruru ahụ menụ ka mmara Ele nguzo game. Ele kwa cheka what am I want? Unu kwa kusi enda ka ha kpara akpụ. Akpụrụ anyị n'ogure. Koma nga taya nga tatu. Ufue, você. Bianga. Isa kwa la muka. Isa. Washa, shimbe zrobo. Kushuike hiki neno kushuike.
Chief Imo Worldwide. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless.